Egwu anaghị atụ anyị, egwu na-atụ gị, egwu ada atụ anyị ebe a, maka na anyị ji ọfọ. Anyị kwere na omenala Igbo, ya mere egwu na-anaghị eji atụ anyị. Ọ ihe nna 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 anyị ha mere wee dị ogologo ndụ, dị ogologo ndụ, dị ogologo ndụ. Nke anyị agaghị anwụ anyị ma ọlị. Ya bụ na egwu anaghị atụ anyị, ya mere anyị ji emesi omenala ike ebe a. Anyị kwere kwesie ike o. Eze ọha egwu ego chinchim ọ nọrọ ebe a na-eji kọwara unu ụmụ ihe dịgasị anya. Ọ na-abụ afọ na-eru ebe a, ụfọdụ a na-agba ọsọ tigbuo zọgbue tigbuo zọgbue, ha agaghị ajụ ese ihe mere na ọ naghị adịrị ha mma. Taa ka anyị ga na-ekwu ya n'ebe a, ị mara ihe na-egbochi gị agaghị n'iru. Ụfọdụ uwe ike ọ bụrụ alụ ha megoro kemgbe ma ọ bụ nke nna nna ha mere ama ka a ga-esi mee ya. Ụfọdụ bụ ndị kọgoro okenye ọnụ, ụfọdụ bụ ndị abụgoro ọnụ n'ụzọ dị iche iche, ụfọdụ bụ ndị iwe na-ewe, ya bụ ndị mụrụ ha iwe na-enwe ha maka na ha adịghị enedo ha ya. Ụfọdụ kwanụ bụ ndị na ndị okenye kwe megoro ajị bugoro ọnụ maka gịnị ajọ ihe ha mere ha. Ụfọdụ bụ ndị mere ihe a na na-asọ nsọ wee gbafuo, chere na ha gbanarịrị na ha gbanago gbapụ na enwerezi ihe ga-eme ha. N'eziokwu na gboo ka ndị Igbo si eme, ndị okenye si eme na-abụ ewere ihe gbagwoju ha ya, ha na-achọrọ dibịa eziokwu, onye okenye mma eziokwu na-anaghị atụ asị, jee nyochaa mara na ewu alụ ha mere ma ọ bụ nke ndị mụrụ ha mere, ma ọ bụkwa na-ewe ka ndị ilo na-emegide ha, na ọ bụ ihe ọjọọ dị iche iche si n'ezinụlọ ha nke na-eme ha na-amaghị. Ha jee jụta ese, ewe ihe a na-agwagasị ha, ha mee ya, ha na-adị ogologo ndụ, ihe a na-agara ha sịrị welele. Mana ugbu a ọ na-afịa alụ ịfụ ndị na-eje ajụ ese. Ụfọdụ bụ ndị na-eje ebe dị iche iche, ha si na be dibịa nke a ha pụọ, ha esi na be ụlọ ekpere nke a ha pụọ. Ụfọdụ ejegidego ụlọ ekpere, ha bụ ịkọ ka ụlọ ekpere nke a si bido, ọ gwa gị na ha bụ ha bidoro ya. Ịgwa ịkpọ ka nke ọzọ si bido, ọ sị gị na maka onye nọ ebe a na ọkwa ha bidoro ya. Mana ihe na-ebe a na-ebere ya, ọ maka na o jebe eme ihe o kwesịrị ime dịka onye omenala, jee jụọ ese ihe na-edọghachi azụ. Maka na ndị Igbo kwere kwesie ike na ime alụ n'obodo na ị ga-ata afụfụ ya. Hapụkwa ihe ndị ọzọ na-asị gị, ime alụ bụrụ ya alụ, ị ga-akwụ ụgwọ, ị ga-ata afụfụ. Mana ka ndị Igbo ndị nna nna anyị ha ji agbanarị bụ eje jụọ ese amara ihe a ga-eme wee yọọ mgbaghara dịka o kwesịrị, a wee yọtuo, i wee webezie onwe gị gabazie n'iru. Ọ na-abụ anyị na-ekwu maka omenala, ọ na-ewe ndị mmadụ iwe, ụfọdụ ka ọ na-ewe iwe. Ọ na-ewe gị iwe, anyị ga-ahapụ omenala anyị wee mebe omenelu. Ụfọdụ kemgbe ụwa ha sọsọ akụkọ ha na-anụ bụ akụkọ omenala ndị bịara abịa. Anyị asịghị na nke ha adịghị mma, mba, ọ bụghị ihe anyị na-ekwu, kama na nkụ nke ha kwesịrị inyere ha nri, nke anyị enyere anyị nri. Ihe anyị na-ekwu bụ na ọ na-ewute anyị na nke a bịara abịa hapụrụ ihe a ga na-ekwu, na-eji atị aka n'ebe ndị omenala ndị na-eme ka Chineke si kee ha, mere na ha dịrị ogologo ndụ, Chineke ya ha amamihe ha hazie obodo ha, obodo ha dị n'udo na gboo gboo. Nwanne na nwanne na-ebi ka nwanne, ndị mmadụ jiri ofu iko na-aṅụ mmiri, ndị mmadụ na-eme agbata obi nwanne adịghị anya ya. Maka na ndị Igbo kwesịrị na ọbara onye bụ ọbara onye, na nwanne onye bụ nwanne onye. Nke mere na ndị mmadụ bụ ndị Igbo, ndị Chineke kere, na-asọ alụ nsọ, na-asọ ajọ ihe ọjọọ, a na-asọ ajọ ihe nsọ nke ukwuu. Mana ugbu a n'ezie n'anya nwanne, ndị a bịara abịa, ọ bụ na ọ bụ ofu Chukwu ka anyị na-efe n'ezie, na ha kwere na ọ bụ ofu Chukwu ka a na-efe, ha kwesịghị iwe afa dị iche iche, hibe nke dị iche iche. Onye jee na omenala ndị na-ekpere nke a bịara abịa, ọ bụrụ na ekwu ihe na-atọ ya ụtọ, o wee ewe o jee hibe nke ya. Mana nwanna, omenala Igbo bụ ofu. Ime omenala mejọọ ana ịta afọ n'ebe ọbụla. Ngwa gee ntị, ụfọdụ ndị a ji afọ omenala na-emetọsị, unu ga-ata afọ ya, maka na imirikiti banyeziri na omenala. Ụfọdụ bụ ndị obodo ha kpara alụ dị iche iche n'ebe ha gba ọsọ jere mbịa ọlụ maọbụ jere ọlụ bekee, ha eme alụ dị iche iche, achụpụ ha ha n'ime obodo wee na-akpazi alụ dị iche iche. Ụfọdụ abanye n'ọfịa dịgasị anya na-esi afịfịa, na-eje ejere mmụọ maọbụ nkwa maọbụ otu ndị nna nna anyị hapụgoro a na-enwezi onye na-eme ya. Ụfọdụ eje bupụta ya, gwagharịa ya ọgwa, tie ya nke ndị bekee. Ama m na mmụọ na-agba akpụkpọ ụkwụ. N'oge gboo, ndị mmụọ ndị nna nna ya tiri anaghị agba akpụkpọ ụkwụ. Ụfọdụ weziere nke ndị bekee, agwa nke ndị ọcha ọgwa, esi gwakọta ihe niile ọgwa, ekwuo asị na ha na-eme omenala. Ọkwa ununwa na-eme na a na-akọtọ ndị omenala. Omenala Igbo adịghịkwa otu, omenala Igbo adịghị achọkwa okwu. Ebe ọbụla a na-eme mmụọ, mmụọ na-achọ udo. Maka na nke bụ eziokwu bụ na gboo gboo, ewere ka ihe ji mee n'obodo, ọ mmụọ na-abịa ekpe ikpe. Ijide ụgwọ, mmụọ abịa gbaa gị ụgwọ n'ụzọ ziri ezi. Etie nwaanyị ihe, ndị obodo, ndị ntorobịa ebupụta mmụọ ga-abịa ta gị afụfụ, mee ihe ị kwesịrị ime, agba gị uke. Ọ bụ ịchụ udo ka ndị mmụọ zetara ezeta, maka na mmụọ abụghị omenala Igbo. Jụzie ajụzie, ewee ebe o siri bịa. Mana ebe ndị nna nna anyị ha were ya wee na-eme udo, na-ekpe udo n'obodo, ewere ebe a na-ese okwu, ejiri mmụọ na ihe dị iche iche, ndị okenye, ndị ntorobịa wee nke ha ka ha si ekpe ya, eji ya dozie obodo. Mana gịnị ka a na-afụ ugbu a? Ụfọdụ ejego buru ya wee na-emetọsị, na-eme alụ dị iche iche. Kedu ka ị ga-esi na ị na-eme omenala, na-eme mmụọ, ị na-achọ ụmụ nwaanyị, na-akwaghị iko, na-atụgharị ha, na-emetọ afọtọ ụmụ nwaanyị, na-akwaghị iko n'ike? Kedu ka ị ga-esi wee sị na ị na-eme omenala, ebe ọbụla ị pụtara ọ bụrụ sọ ọgba aghara, a na-amị mma, na-eme ihe dị iche iche? Ndị ahụ abụrụkwa omenala. Nke bụ eziokwu, ndị bụ omenala bụ ndị udo. Ịfụgodo ha, ịfụ ebube ha, maka na ha ma chi ha na-eji eji ọfọ ịgba ha. Gị na onwe gị agaghị emetụ gị aka, mana gị na ihe na-achị ha anaghị eme. Ọ bụ ndị a na-eme udo, maka ha na-eji ọfọ ha na-achọ okwu. Mana ịchọọ ha okwu, ịfụ ọgụ mmụọ. Ọ ndị a bụ ndị gboo. Mana ndị a pụtara wee na-akọtọ, na-emetọ omenala Igbo. Chineke ndị Igbo na-efe, Chineke bụ Chineke kachasị niile, bụ ndị Igbo, ndị ji ọfọ ana Igbo. Chineke ga-eme ebere, were ebere, were ịfụnanya o were n'ebe ndị Igbo, họrọ ndị a niile na-emetọ omenala Igbo, na-agbọ na jiri omenala eme ọgbaghara dị iche iche, chịrị ha chifuo chifuo n'ala Igbo. Ihe anyị ji ekwu ya bụ na ọkwa na ndị ahụ chegharịa, ha chegharịa, ha eme ihe ha kwesịrị ime, Chineke agbaghara ha. Ma ha emeghị ya, ha ga-atarịrị afụ ya. Nke a bụ nke bụ eziokwu. Ihe anyị na-ekwu bụ, ọ bụrụ na iso na ndị a ji alụ dị iche iche, ma ọ bụ na ewe ka isi esi n'obodo ebe ọrụ gị mechiri site n'ogbe omenala ka ị ga-eji wọrịa ndị mmadụ, na ị ga-agba ofu ebe ma ọ bụ ofu mmiri wa jee nọrọ ebe a mee ihe dị iche iche, mee na-eme awansị dị iche iche, na-anara ndị mmadụ ego, chegharịa ugbu a oge ohere dịara gị. Maka na ichegharị ya, Chineke ndị Igbo ga-ebili ịta gị afụfụ, mechie gị. Ejikwa ụdị ego ahụ eme ihe pụrụ dị mma. Ndị niile mere ụdị ihe dị otu a, be ha echichakwana, je jụọ ese. Ndị niile mere alụ n'ala Igbo, be ha emechisiela. Ụfọdụ adịghị amazi ebe ha nọ. Ụfọdụ ndị mụtara ụmụ ụmụ ha nọzi n'obodo dị iche iche, amaghịzi ebe ha si. Ụfọdụ ịfụ ha, ị gaghị ekweta na ndị a bụ ndị Igbo. Gaba agaba adịghịzi ya, jebe ejebe adịghịzi ya. Ya bụ, zere aka, wepụ aka ewe n'ofe tupu ọwa aka mmadụ. Ma gịwa si na nke mba ọzọ kara gị mma, ịpụtazie ijiri maka ndị a na-akọta, enweghị ihe ndị Igbo ga-ekwu, enweghị ihe a ga-ekwu gbasara ndị Igbo na-adịghị mma. Chegharịa, maka na enweghị ihe ị ga-emegide nwa enyi gị nwaanyị ka ọ kpọọ gị nna ya, ọ kpọọ gị nna ya, ọwa aghụghọ, ọ chọrọ ịnapụ gị ihe. Ya mere na enweghị ihe ị ga-emegide ee omenala mba ọzọ ka ị bụrụ mba ahụ, ma ọ bụ ka a kpọọ gị na-ebu mba ahụ. Akpọgodi gị ya, ị gaghị adị ka mba ahụ. A ga-ewere ihe a ga na-anapụ gị. Abụ m Chizzy Ani. Ka anyị gbapụ ọsọ ozigbo ozigbo ka m kpọpụta Eze Ọha ka Eze Ọha wụọ ọjị ka anyị kọọ n'ubi ọya bịara. Eze Ọha. Biko, ana m ekene nwoke, ekene nwaanyị. Ọ gajuzi m nọ na m a sị na ihe anyị nọ n'ebe a na-ekwu, a na-aba na-ekwu echeru na ọ bụ ihe egwuregwu, amakwa na omenala ka a na-ekwupụta, maka na omenala ndị na-eyelu ndị enwe oke mere enu ma na amahapụ na anachi ana mahapụ anachi enu na emechi enu mecha na anaghị aka ya zọkwa ụkwụ, maka onye hapụrụ anyị richego na ị ga-emechi ya rutukwu na ana ahụ. Dịka onye abịakwa anyị si abịa taata, ana m asị Chineke kele n'igwe, Chineke kele na Chineke mgbe oke mkpakọ na-ekwu ọjị tara ọjị. A sị m amakwa ọgbọdọkwa tara ọjị na-eme ndị Igbo ihe na-ekwu ọjị batara, ihe ndị Igbo na-emere ihe na-ekwu ọjị batalụ. A sị m na ndị Igbo ya dịka echi echi nakwa na-agwụ agwụ, ihe a na-achọ bụ ihe anyị ga-eri, nke eri agbakwa na ha ọsọ. A sị omenala anyị na-ekwu nwoke ya amakwa na omenala nọrọkwa mma, nwaanyị amakwa na omenala dị, maka mgbe na-eme omenala na-eji anụ ndụ aka nka isi wa mara je jụọ ese, onye ebe ụlọ jụọ ese asụ ya na-ekwu ihe onye ma ọ bụ na onye metara nso jee yọọ mgbaghalụ. Mana nke ugbu a bịara enwe ụzọ onye chọrọ ịnebere omenala ya, onye ọbụla isi wadara asụ na ọwụ isi nkịtị ofe ma ihe na-eme onye ahụ nwa rideris ndị di ha. Mana ma achị Chineke na bịa mee ka anyị bụ ndị Igbo ghọtakwanụ, maka na eme enumanụ na ndị ọcha nwekwara omenala Igbo, omenala Igbo ama nnakwanụ. A sị m na eme enumanụ omenala Igbo ya adụ ka echi echi nakwa na agwụ agwụ. Osi ụmụnne anyị bụ ndị otu anyị bụ ndị eji ihe aghụghọ na-awọrọ ndị mmadụ ego ndị mmadụ agbasa omenala ebe a ka wepụ n'aka ka enwe n'ofe mgbe ọka wụ aka mmadụ n'ọkwa na ihe ọjọọ ka ọ bụ, maka na ihe mere mmadụ ka ya emechi eme ego, maka na ego ọbụla ya tara na agwụ na anakwa na aghụghọ. So na amachi na ihe adụ ka echi echi nakwa na agwụ agwụ. Ihe mmemme anụnwa ndị ahụ ọba na-achị ebe a na ọ ya adụrụ nwoke na mma, dụrụ nwaanyị na mma, ndị na-agba okporo ụzọ ha gba n'udo bata n'udo na-enweghị nsogbu ọbụla, aka mma egbuchu aka mmadụ egbuchu ha. A sị ma bụkwara igbu mmadụ gbuo nwa abụkwa na eji ọgụ onye sikwa na ọkacha abụ ka eji gbuo mmadụ ibe onye akwụkwala na wezoro mmiri. Kwụsị anyị adụ ka echi, anyị atakwa ọjị tata ndụ tata ogologo ike. Eze Ọha dum anyị adụkwa ka echi echi nakwa na agwụ agwụ. Ọ dị mma, Eze Ọha wa n'ọjị. Anyị ga-ata ọjị tata ndụ tata ahụ isi ike. Hei, ọjị nke ọ gbajiri agbazi. Eze Ọha dum ọwụ na ọjị dịka esi awa afa. Eze Ọha tụọ ọsị ọ gbara otu a ka ọ dị ọkwa na ọ gaziela. Ei, onye nke a agaghị ya na omenala Igbo na-atọ ụtọ, omenala Igbo amụgo na ejide aka gị ọfọ. Ọ dị mma, anyị ga-akọ ozugbo ozugbo na isiokwu anyị ka anyị kọọ n'ubi anyị bịara. Anyị na-ekwu na n'oge gboo ọ na-abụ olue ka ihe gbagwojuo ndị mmadụ anya eje jụọ dibịa kara aka, mana ị ga-afụ na otu a abaghịgo na ngwụcha afọ ugbu a, ị ga-afụ ndị mmadụ ebido na-agba ọsọ. Ịfụ onye nke ọsị gị na ihe niile ụfọdụ ekpecha na ekpere jee mụọ anya abalị niile enweghị ihe a mụtara na ya, kama ọ ga-adị mma ọ na-akawakwa njọ. Ọtị aka ebe ọ dịtụ ka ọ gatụrụ mma ihe ekpuchie, mana ọ bụrụ na gboo ewe ndị ga-eje jụta eweda alụ ka ewe mụ na ya chọrọ ime. Ama m na oge anyị na-eto ọ na-abụ ọ nagide ewe ka esi jee asị onye a jeje kpaa nri, jeje ye nri mekọ nri rikọọ na ihe ndị ọzọ. Mana Eze Ọha, gịnị mere na ọ na-abụ ndị mmadụ ugbu a ha ga-ejego ebe niile jee chi ebe niile ha jere ihe niile a na-ebe ọkachasị ngwụcha afọ onye mbere ọ na-agba nekwa nakwa ihe niile ha kwesịrị ime ewe nke ha na-eme ihe akpochielu ha, ọ nagide o metụ ka ọkpọ eturu amanagidekwa ọkpọchie. Kedu ihe ị ga-ekwu gbasara ụdị ndị dị otu a naka ndị nna nna ya na onụwa bụ ndị dibịa si akpọghere ndị mmadụ ụzọ na gboo? Biko, ana m ekene nwoke ekene nwaanyị, ana m ekene onye ukwu na onye nta, nke onye chi ya ezelu, nke onye na-emedo eze ma odoro m. Ebe nọ mgbe ụwa ka bụ ụwa, mmadụ nwere ike ọ bụ na onye ahụ gaa ahịa ọzụta nke mana Igbo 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 ahịa na ọzụta puku naira, puku naira maọbụ narị naira, ọ na-nke ụbọchị ahụ olee ụbọchị ọzọ ọ bịa oli ọdatue, ọ na-nke ụbọchị ahụ ụbọchị ọzọ ọ na-akawakwanye njọ, ọ na-akata otu ụbọchị otu ka uche echuche si n'ihe anụnwa na ihe dị mba azụta bụ ihe dị ụta ihe dị ụta, mana ugbu anụnwa na ya anaghịzi enweta ihe na-ezuzu ya na ndị be nri. Na mbụ na ego ya na-azụta na-ezuzu ya na ndị be nri okwu ego eji egbukpe mkpa dị n'ezinụlọ, mana ugbu a na-enweghị ozi na ya anaghịzi azụta ego na-ezuzu ya na ndị be nri, ọ sị ka eje jụọ ese. Enwere ike ọ bụla enwere mmụọ onye ha kwesịrị na-esetụrụ n'alọ, enwere ike ọ bụrụ na ihe dị na mbara ezibe ndị ahụ, maka ndị iche ndị egwu ọtụtụ dị iche iche juru eju, maka mmadụ hapụ ịdị na-awọrị mmadụ ibi ya. Ọ dị ka alọ na-agwụ a na ọ ga-alọ na-agwụ a, Mgbe ị kwesịrị ije eme omenala omenala oke mgbe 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 waka bụwa na be anyị a na-abụrụ alọgwuo taa abalị abalị 31st eji abanye n'arọ ọzọ, enwe ihe a na-akpọ dịka ihe ihe isi nkwụ, ihe isi nkwụ anụnwa nnukwu a ruo time eji achụ mmụọ Ya abalị. ọmụmụ nkwụ. Ruo mgbe eji achụ mmụọ abalị ya bụ isi ogwu isi isi ogwu ogwu nkwụ. Nkwụ, ee. Elu mgbe eji achụ mmụọ abalị rutechi onye ọbụla, onye ọbụla mụrụ anya, ebute ikwe, edosi ikwe ya, ọkwa ikwe enweghị ihe dị n'ime betụ ụmụaka niile, onye ọbụla ga-ezu wụ na-asụ ikwe ahụ, asị na onye ọbụla lahụrụ na mmụọ, na mmụọ ga-eje kwuru onye ahụ, na mmụọ ga-eje gbakwuje onye ahụ, je kwuru onye ahụ. Onye elu oge ahụ emetụcha onye ọbụla, onye ọbụla mụrụ ya na-asụ ikwe. So ndị bụ ndị nna anyị bụ ndị nna anyị, ọ bụrụ onye mụtagoro, onye onye gbagotoro ọfụma, onye ha ozere ihe nkwụ ahụ na-eti na mbara ezi na-asa ejọ mmụọ na eje ala ụna ehu omume Otu o si achụ afọ. Nsogbu ụna a na-ehu ihe a na ana a na-asa ejọ mmụọ na ebe udo emeche eje n'ebe ọchụchụ aja kpụrụ ha na ije tinye tupu mgbe ha ji nata, mgbe ha ji natazịa onye anyị bụsị bụ ndị na-asụ ikwe bụ ụmụazị ejeziri alahụzi ụla ha na-emekwa ihe ha na-aga mgbe ahụ isi wa mmadụ ajụ ese ewe ka abịa ndị mmadụ a na-ekwusi na mgbe a na-achụ mmụọ ezi fọdat na mmụọ mmụọ na-agba ọsọ eziokwu. Mana ihe dị na nke ọba bụ na mmadụ ndị mmadụ ekwetaghịzi enwe ikwe na mbụ ga-ezu nzọ mmadụ na onye ahụ bụ onye mmụọ ọ na-eme eme n'ụwa anyị nọ n'ime. Mana oge mgbe a na-achụpụ ime ihe taa, asị na nakwuru mmụọ, nakwuru mmụọ, jekwuru mmụọ ka mmadụ bịakwute mmadụ. Mana nsogbu anyị nwa bụ ndị mmadụ bụ na enwe ozi ebe anyị kwụ akwụ omenala ya anaghị eme ụka naghị ejikwa ndị ke tiri aka na omenala ekwure na-eme ihe alụ ewere na agbụrụ omenala ọsọ. Omenala abụghị mgbe omenala ji esi gụ gụpụta gụ gbuo mmadụ ibe gụ, enwe mgbe omenala ji bụrụ pụta gụ na mmadụ ibe gị ihe n'ike ma ọ bụ gụ mechiwe mmadụ ụzọ. Omenala na-erezi agbara alụ omenala ọsọ. Na-akwụ aka ọtọ and ịkụba aka ọtọ na omenala ihe ga na-enye nwe nsogbu. Ịkụba aka ọtọ na omenala ị ga-ịtụkwu na be gị obu isi ike nwee ezumike, mana ọ bụghị nke ikpe wuruwuru anyị bụla na asị na nnukwu ebe ọbụla ibụla ikpe wuru na-eme ebe dị ebe ahụ. Mana ndị mmadụ na-abụta gị na omenala bụ ụdụ ka na ọchata gbuo ọchata ha ogbue ihe ọbụla bụ mkpụrụ ihe ọma na-eji nwayọọ na-abịa and mgbe mgbe echeke nwa ọfụma ọ na-agawa n'ihu. Mana nsogbu anyị ọbụla bụ na anyị bụ ndị ugbu a anaghị ala ike iji nwayọọ usoro ihe ụwa. Anaghị enwe ndidi. Omenala maka ọnụ, mana eweta omenala, mana eweta omenala osikwe n'ike ọ dịkwa ka alọchi agwụ a na ọ bụrụ nọọ mgbe waka bụ ụwa onye nweta ya nọ na obodo obodo oyibo dị iche iche maọbụ onye nwabenye nọ n'ebe dị iche iche na-abatahụ oje jụọ ese ka emede nwabenye eji abatahụ. Na ọ sịkwa na anyị na-abata. Ọ sịkwa na anyị abata ekwesịkwara ike ọ bụghị na na-achọ ka ewetara anyị eweta anyị nwa bụ nna anyị nwa bụ nna anyị bụ ụmụ agịsị kwụsị na-agba mbọ onwe anyị. Enwe ọtụtụ ndị agha bụrụ ọ bụrụ na kesi ekezi agbata amago na ihe anụ asị na na-agba bụ oriri Krismas a na-agba anụ na enwe nnukwute ihe na-eso wee duko ihe akpọrọ efa wee kwụsị agawa. Enwe ndị abụfọ ha nawa ha jụọ ese, enwe ndị abụghị abata bifọ ha naghachi ebe a ka ha jụọ ese ije a ya batara ya ga-anakwa n'udo. Ije a ya batara enwere mmụọ ya eji ụgwọ na Anambra ezi anụ ya ya esetụrụ maka ọtụ eri iche ike onye ha abata ọbasa o setụrụ mmụọ dị na be ha iwe a na-ewezi dị mmụọ ị ga na-eri ma nye ha mmụọ mmụọ na mmụọ na-enyere gị aka betị ndị mana bata na sara aka na-eme na ihe ọjọọ bụkwa na ihe ọjọọ a sị gị nweta gị Ya nwunye bụ mmadụ sachaa aka. Sachaa aka. Sachaa inweta ihe mmadụ aka. Ihe mmụọ dị na Anambra ezi ọma na-abata onwere ebe oge si na-abata maka na onye sụchaa ebe kpochie ya ebe udo ọchị ihe ọma na-abata onwere ụzọ oge si na-abata. Sachaa aka ka mana aja nsogbu anyị bụ ndị ịdị mmadụ bụ anaghị ajụ ese mgbe ha nagoziri asị gị na ọ bụrụ enwere ike onye na-abatakọrọ ọjị asị na ya na-egbu onye ahụ, enwere ike onye na-agbanwe kọrọ mme asị na onye ahụ na-egbu onye ahụ. Enwere ike ọ bụ onye bụ ọgbara mgbara elu bata. Ọnwụ n'obodo asị na asị na ndị onye obodo nọọ gburu. Ndị nọọ ndị nsị nọọ ndị aja gburu ma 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 njukwu ese nwere ike ọ mana bụ ọnwụ n'obodo ebe ọ na enweghị onye a ga-asị na ọ ya nwere ike ọ bụ na onye ji mmụọ ụgwọ na-achọghị ịkwụ mmụọ ji ụgwọ nwoke ahụ abụrụ ka na ọ bụ na-enwe ihe ruru na mbara ezi ndị ahụ ọ bụla ndị ahụ achọghị ha dọkwa na ihe ahụ bụ ihe ọjọọ ha achọghị ikpochie onye achịche batazi o mee nsogbu. Onye a buru ebu nọ na nrị Ọ bụzi na- ebuga obodo oyibo ọnwụ ebe a ga-asị na ọ mmadụ mere ya. Abịazie ka ihe a si Mana ọnwụ n'obodo ya ebo ya mmadụ. Ya bụrụ enwere onye na-anaghị eje ụka na akụkụ ahụ asụ na na-eje ụka na ya magburu ya maka na ịma na ezinụlọ bụ na onye ọbụla anaghị eje ụka na ya bụzi ekwensu Asị na ọ alụ, ee. na ya bụ ekwensu a na-afanye ma chefuo dat na nọ nke onye na-emetụla ya a chefuo dat na n'ọtụtụ ebe dị iche iche ndị njọ nọ n'ụka ndị njọ nọkwa n'omenala. Gbam. Ọkwa ya ekwugo ya. Enweghị ebe ọdụ ha njọ dị n'ebe niile. Ndị njọ nọ n'omenala na-ata ha n'afọ. Ata afụ. A na-atasị afọ ike maka na ndị njọ nọkwa n'ụka. So, mmụọ chi Igbo karịrị akarị karịrị akarị. Ihe ga na-eyo Chineke na bụ nke ije oke ije ijekwuje nke bụ onye ezi nke bụ onye ezigbe maka na enwere ebe ọdụ ha. Ọ dị mma, ọ bụ onu ozi ahụ ka ị nụrụ maka ndị na-aga akpọ na ha chọrọ akara ekwentị ezi ọha ya bụ dibịa ọdịnala nwafọ Igbo. Maka ndị chọrọ ịjụ ya ajụjụ n'ihe dị iche iche ma ọ bụ chọrọ ịma ihe dị iche iche chọrọ ịga n'afa akara ekwentị dibịa ezi ọha bụ 080 723 52991 ya bụ 080 723 52991 ma ọ bụ 09038 676718, 09038 676718 maọbụ 0818189 5359, 0818189 5359. Ị nwekwara ike iwe dibịa eze ọha na 080 295 6774, ya bụ 080 295 67274. Ee, maka ewere ihe gbagwojugo anya maọbụ na ị chọrọ iji n'afịa na ọ bụ na afọ afụ dibịa ee kara aka, ịkpọ dibịa eze ọha n'akara ekwentị nke anyị nyere gị. Ọ dị mma. Dibịa eze ọha, ọzọ dị ka ibe ya bụ na ewe ndị na-abụ eme alụ, ewe ike ọ bụrụ na ewe ihe ụmụnna si ha mee, ha eme ya, ha apụọ jebe obodo pụọ, ee, gbafuo, emegide megide megide kwa ha anata. Mana ụdị ndị dị otu a bụ ndị ha jee mee nke ọzọ, eje mee nke a, emekwa emegide megide na ihe adịghị aga aga. Ajụ anyị na-ajụ bụ, ewere ihe ndị omenala ụfọdụ ndị na ezinụlọ ụfọdụ ndị agha kwesịrị ịda na-eme dịka nna nna ha kwesịrị na-eme ya, ọ na-eme ya ihe a na-agara ya, ọ hapụ ya ihe emechie, ewere ka mmadụ ga-esi nọgide ogbubie agbụrụ nna ya si na ihe ọbụla gbasa? Maka na anyị na-anụ na ụfọdụ na-abụ anọgide si na otu a afọ na-aga ugbu a, ụfọdụ ga-eje ebe dị iche iche tụọ ego, nweta nnukwute ego ya, ofu esi mba ọbụla o si, ọ makwa omenala be ha, ọ pụta ọ gwabazie ha, o bido n'osisi dị na be ha na ụlọ alụ be ha, ka a ga-esi kwutu ụlọ, ka a ga-esi gbutuo osisi, ka a ga-esi mee ife dịgasị iche iche n'iji fụ na ekpochapụrụ ihe nọ na be ha, na ọ bụ ihe a na-enye ha nsogbu. Gịnị mere na ụfọdụ na-eji nọgide asị mba na agbụrụ ha, na ha chọrọ igbube na eso ozi, nke mere na ụfọdụ na-apụta ha gbanwee afa nna ha, zaba afọ onye isi ụlọ ụka ha, ma ọ bụ zaba afọ ofe onye ọzọ? Ụfọdụ, ee, ihe ọbụla jikọrọ ha, ha ekebịa sị na ha esizi obodo ahụ. Nke a ọ na-ebute awọm ka ọ butere, ọ na-ebute uru? Ịma na abịa na ihe dị n'ụwa a, anyị nwa bụ ndị mmadụ na-eti onwe anyị na nsogbu. Maka na ihe anyị ji na-eti onwe anyị nsogbu bụ na onye ọbụla a mụrụ n'ọbara oshi bụ onye oshi ka ọ ya bụrịdụ, onye ọbụla a mụrụ n'ọbara ọma ya bụ ọbara ọma ka ọ ya ahụ. Maka na enweghị ka afụghị m n'ụwa ndị na mmadụ pụtara asị na ọbara anụnwa na-amịchapụrụ ọbara a tinye ọbara ọzọ, ọgwụ udogodo ọma ngwụcha kpamkpam, onye ọbara gwụchara ahụ ya anwụ anwụ. Enweghị ihe ya eme enu mana omenala be nna gị bụ omenala be nna gị, omenala be nna gị na-agụ nri nye omenala ahụ nri. Maka na egwu na-agụ egwu nwa bụ mmadụ ijekwuru onye na-eri nri obi, ọbụna ọbụna ọka na ahịa ijegote nri ahịa rie, ọ bụrụ na ụlọ ka ị nọ ijegote nri nri dịka gote nri buru eje ndị be gị n'ụlọ ha erie. Ụta aka ọrụkwana mmụọ ahụ dị na Anambra ezi ahụ na-enekote, maka na obodo ọbụla abatara, ụlọ ọbụla abata, enwe mmụọ na-enekote ebe ahụ. Maka na ndị Igbo, ọ ya na-abụ ihe mee ndị Igbo asị chimoo, maka na onye ọbụla wee chi nke onye ya. Ma nwe chi nke and ebekwana ihe bụ nsogbu anyị na mbụ ndị mmadụ na-enwe bụ onye ahụ na-abịa be ego bụkwanụ nke o mekwanu nke dị na be nke before bịa na be nke gụnwa. Ọ dị ka omenala Igbo a na-eme, ọ bụ na igburu nna gị efi ma mkpa efi, ma mkpa efi jee onye ọzọ ekwa. Ụfọdụ esigo n'ụdị a na mmịa na-ama ha je je na-azụrụ ndị ọzọ efi, otu na-akwa ha ndị ọzọ, mana akwabeghị anụ nna otu ha si dụ, ọ bụrụ na igbugbo nna gị efi gụgote efi ya ekpo ekpuje mmadụ, ọ ya egbo egbo ya ahụ ya ha nwa ole esi, ma ọ bụ n'aka na dịka na o siri ike ịma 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 ihe mere na n'azụ. Ọtụtụ ndị ahụ bụ ndị ụkọchukwu, ọtụtụ ndị ahụ ịfụrụ anya ahụ bụ ndị mechegoro nke ha na-awerezi gị nwa nwọrị mmadụ ya a ga mmadụ ya achị mmadụ ya achị gwụrụ. Ọ bụ ndị emegoro, ụdị ụmụnne ha megoro. Mmegolu amara ya gasị na ya bụ na ya bụ somebody bụ onye ama ma ihe dị otu anụnwa. Ọ sị gị ihe na-asị na ụdị ife a adịghị eme. Ọ pụta ụta ahụ si nọrọ a, ọ bụrụ atụ na enwere mmụọ dị na ọ na-emere mmụọ nke dị na be sara aka ọsụgo mene nke gị nwa ịma ha na ọgbụgbụ a na-agbụgbụ ndị mmadụ agbụgbụ. And nsogbu anyị bụ ihe ga-eri ụta naira ozie 20 naira, maka na amago m that na omenala anaghị eri, ọ naghị eri ibe buru ibu. And na asị gị ihe achị gote ya, ihe egote na omenala abụghị ihe buru ibu bụ Anambra ezigbo nna mmadụ. Ụfọdụ bụ omume ka a ga-asịzi onye ka eme ngene nke eme ụzọ mepee, ụzọ ahụ emepee, maka na ịma na isi m chewe nche, ịma na Anambra eziri ka mmadụ iche nche, ndị iche dị na mbara eziri ka mmadụ iche nche. Isi ka m chewe nche, ị ga-enye m ihe m ga-eji wee na-eche nche ahụ, maka na onye pụọ n'egwu ahụ ha na-echenu nchenu, ọ ya bụ mmụọ dị na Anambra ezi. Na ihe m na-agwa ndị mmadụ, nwoke na nwaanyị na-ege anyị ntị taata, bụ na ka anyị hapụ ịdị na-awọrị onwe anyị, ka a na-gwuo mmiri mgbe mmiri ka dị anyị n'obere ụkwụ, ọ bụghị mgbe o riwere. Maka ọtụtụ ndị mmadụ dị iche iche, egwu abịa na ndị mgbe ochie, enwe ndị na-edebe egwu na be ha, enwe ndị na-edebe edosa edebe ngwu, enwe ndị na-eke ọfọ na ngwuru ọbụla nwere ihe, ngwuru ọbụla nwere ihe ji ya na ngwuru. Andị ha ji ya na ngwuru ahụ, nna gị ego ihe ahụ gote gbukwa ihe ahụ gwụso rie ihe dị n'ihe ahụ. Andị ọkwa ọbara ahụ ka o ji wee mụkwa agụ. Andị ihe eji eke ihe ahụ enwe ihe meta eji ke ihe ahụ na-ekele eke. Anda na ọ bụ maka na omenwa dịka na asị na mbara ezi a na omenwa na-eme na mbara ezi a asị na ọgwụje weta ngwuru si na mbara ezi a omenwa akwụsị. Ee, ọ bụ otu ha dozie ọ bụ ole mụda nwa. Ịghọta m na-ekwu. Ọ bụrụ na onye na bụrụ ọkpata ekwu na ekwe ha agaghị adụgide. Asị nwoke gwuje weta egwu debe n'idebe egwu na tensị ga na-eme ga ihe ga na-eme ga na-aga aga. Ije weta egwu aha dozie. Ọkụ ma na ego ahụ abịadego ewere mụtawo were zụọ agụ nri. Ọ bụrụ ka na onye ihe na-emechiri ụzọ achị nwoke na Anambra ezi kwụsị ijide ọfọ. Oke eweta data ọfọ ahụ abakọ ọfọ ahụ dozie. Enwe ike mgbe a na-eme ihe ọ bụla na nna gị ọnụbeghị mmagụ ana ọmụtabeghị omebeghị onye ọ mụtara. Ọ bụghị data ọbara ahụ mee gịnị na-eme ihe ahụ ntịrịmụtago. Isokwe na o jikwe na-azụ gị nri, ijikwe na-eriju afọ. Ojughị ekwe egbu nwoke, ojughị ekwe egbu nwaanyị. Ịmakwa nna gị ụdị ogologo ndụ nwoke nka. Ịghọta m na-ekwu elu echi mmadụ asị na ọ bụ ihe ọjọọ. Nna ihe nna gị mere gị wee ụdụ ndụ nwoke nka wee mụtago. Nna gị ka nka gụ na nwoke ụdụ ndụ na bụ ihe ọjọọ ewere mụtago. And ohi ya ghọta n'ụwa ndị anyị nọ n'ime bụ na nna o siri ike mfe efu nna ya sị ka nwata ya na n'iyi. Maka na isi nwata na n'iyi emechi ịka aza ukwere na-emechi maka na mgbe ị ka dara nka ọnwa gị ego nka. Na ka hapụ na wara anyị bụ ndị mmadụ abọtasị nọ nna gị bụ amoosu na-ata gị maọbụ asị nọ na-egbu amoosu ogboho mgbe ipelu mpe. Nna mụrụ gị mara ebe ọ mara ebe weak point gị dụ, ọ ma ebe ọ ga-emeghị gị nwa oke ogboho oluse mgbe ị mazara ihe kwesịrị inye nna gị isi na ya bụ ekwensu. Maka na eje ebe ahụ onye soghị wee pio bịa na-epio onye so eme ekpere na-eme onye so eje ụka na-eje si dat na ọ bụrụ ekwensu. Cheferat na ekwensu juru ebe niile. Oke ihe na-amụzi na mgbe na-eme omenala ụdị ọnwa adọ na-adọ ụdị ọnwa adọ na ihe m na-agwa nwoke agwa nwaanyị bụ ka anyị na-achịta n'azụ. Maka na obodo ndị ọcha ije ejego na tenet obodo ndị ọcha enwe ọtụtụ ndị abụrụ enwe ndị ka na-agba ọtọ n'obodo ha gbakwara ọtọ ọkwa omenala ha. Ọ dị mma, ọ bụ olu eze dibịa eze ọha ka ị nụchara ugbu a. Maka ndị chọrọ ịkpọ ya n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị na onwe gị na-ege anyị wee soro wee tinye ọnụ n'okwu a. Mana ịchọ ịkpọ dibịa eze ọha kpọọ ya na 08072352991 08072352991 ma 09038676718 09038676718 ma ọ bụ ịkpọ dibịa eze ọha na 08181895359 ya bụ 08181895359. Ị nwekwara ike ịkpọ dibịa eze ọha na 08029 ya bụ 295 08029567274 08029567274. Ọ dị ka abịa n'ihe anụwa mgbe ndị nna ka bụ ndị nna bụ ndị nna udo bụ ndị na-eme ihe na-ada ọfụma enwe ike nwabegu nwee ike ọ bụrụ dat na taa na o butere ekparaịs taa elu echi ọ bụla ekparaịs apụta ọ bụrụ emere amaka okwochi je ju ese. Anyị nwa bụ ndị ọgbọ agbara ọfụ anyị nọ n'ime ya anyị kwesịrị ihe megodo anyị dịka na-elu taa isi igwe agụ echi isi agbakwa agụ a kwesịrị ije ju ese ka ama ihe bụ nsogbu ahụ. Maka na iju ese gị ji amata mmụọ na-enye nsogbu. Enwe ike ọ bụ mmụọ chọrọ ka enye ya nri. Enwe ike ọ bụrụ na mmụọ eji ụgwọ nwoke ọ bụ na ọ bụ na-enwere ndị ọjọọ na-egebe onye ahụ ego na mbụ. Maka na eji na ezigbo omenala arụ arụ ọmaala. E ka m siri nwoke nwaanyị onye ukwu onye nta na-ege anyị ntị onye ọbụla mara nke ọjọọ na-eme ewepụ aka maka na ejighị njọ wee mere omenala. Ọ dị mma. Ugbu a ka tupu anyị aga iwere okwu mmadụ ma ọ bụ ṅụtụ mmiri, kedu ka a ga-esi rute na ebe n'afa gị ma ọ bụ ka isi eme nke gị? Iso na ndị na-abụ abịa ebubegodo ego ụzọ mkpọba afọ ego, kedu ka isi eme nke gị? Kedu ebe a ga-eweta gị? Kedu ka esi eweta gị? Kedu ụbọchị eji abịa n'afa gị? Na mbụ abụ m onye Enugu steeti, onye Nkanu, Nkanu East. Abụ m onye Mbulubu n'obu ego hụ ego Mbulubu. Ọ bụ ndị si Enugu na-abịa maọbụ ndị si ebe dị iche iche na-abịa ibute na gariki moto Mbulubu na-arụkwa na gariki. Ọ bụkwa ndị chọọ ebe moto na-ala akwụsịgbu n'oye na-ala isi ndị baịkị evujo na be eze ọha na Mbulubu ahụ evutego na be m. Abịa na mbụ na ebe gbasara ọrụ a na-arụ arụ otu m si arụwa nke mbụ otu ekwensị wo ha onye ekwe ndị agha bịara ịbịakwu mbịa bọdat na ihe dị otu akara masị uche gote ka m nwere alụ gị. Onye ọbụla iji nye m ekwe ndị m na-emelu ọbụbọ ka m ji alụ ka m agbakọwa m ji Onye chọọ ịmata nke a, ọ bụrụ na ndị m na-arụrụ ọrụ ga-ekwu ha ma nke onye m chọọ si ịmata ka bụ ndị bịara Eze ọrụ. Ọha ji akpọ ma bụ ịjụta ihe gbasara ya, kpọọ ya na 08072352991 ma ọ bụ 09038676718. Ị nwekwara ike ịkpọ dibịa Eze Ọha na 08181895359 ma ọ bụ 08029567274. Anyị bịachite azụ, anyị na-akpọba ekwentị ka gị nwa na-ege anyị wee soro wee tinye ọnụ okwu. Find them to man.